Ndị Igbo be anyị ekelekwa m ụnụ. Ọ bụ mbụ Jovika na-ekwu. Emere m vidio otu esi na-achụ ndị Igbo na-azụ ahịa na Togo ọsọ dịka esi wee tụbatara m ihe onyonyo ahụ. Ọ gbagwojuru m anya otu ndị ụfọdụ si wee na-akpọ m iyi. Ụfọdụ si na m na-eme propaganda, ụfọdụ si na onweghị mkpu asị akpọrọ ndị Igbo, ụfọdụ si na ọ bụ ebe a na-azụ ahịa enwegwere ihe obodo ji wee ebe ahụ kwuo ihe ndekwu ma ndị Hausa nọkwa ebe ahụ. Ihe ahụ na-egosi m na ụfọdụ ndị Igbo amaha ndewo ndị iro ha. Arụọ ikwu eziokwu, onye ọbụla bụ mmadụ toro ogo na-amaghị onye iro ya o wee furu efu. Maka ọ bụrụ na ịmaghị onye iro gị ga-adaba n'aka onye iro, onye ga-erie gị ka mugu. Mgbe achọrọ m ichetakara unu na-akpọrọ ndị Igbo asị. Kamgbe gboo, mkpọrọasị a malitere n'oge ndị Britain n'ihi otu ndị Igbo si wee nye ha chere ha ọnwụ ịbata bịa were Nigeria. Ọ bụrụ na ị gaa na history, ndị Igbo ekweghị ka ndị Britain bata n'ihi na mgbe ha bịara dịka agụrụ n'akụkọ, ha bịarutere wee gawa ụzọ ugwu, ma tutu ha agawa ndị Fulani ha na ha wee zukọta. Fulani agwa ha na ihe unu chọrọ bịa n'obodo ka anyị chọkwara bịa, chọọ na ebe ọzọ. Ha hapụ ala ugwu bịawazie ebe ndị ala Yoruba na ala Igbo. Ndị Yoruba na ndị ala Igbo ekweghị ha ka ha bata. Ha nọ n'ụgbọ mmiri asị ha buru n'ụgbọ mmiri n'ụlawa. Ndị Igbo na-agwa ha otu ihe ahụ, mana ha ji aghụghọ kpọrọ ụmụ nwaanyị ha na-agba egwu, a na-eme ka na-emetụ aka n'ara, na-eme ụmụ ihe dị gasị anya. Ndị Yoruba bịa ilewezie egwuregwu ha ejizeta ọ bụrụ mechara ile nye na anyị ego, aghụghọ ha aghụghọ ha eji ya weta kachi wee batazi ha na ndị Yoruba wee dịwa na mma. Ọ ihe mere ruo ugbu a ị gaa na obodo ndị UK, ndị Yoruba karịrị n'ọnụọgụgụ karịa ndị Igbo ma karịa any other tribe na Nigeria. Ha na ha wee nwekọrịta wee tọọ ụtọ nke ọfụma. Ọkwa ihe mekwara ụbọchị taa Yoruba na-eme mmemme pati. Ha hụrụ pati n'anya karịa ihe ọbụla nke obodo ọbụla. Ma achọrọ m ichetara ụfọdụ ndị a na mkpọrọmasị ha bidoro n'ihi na ndị Igbo jụrụ ajụ na ha agaghị ewere oche ụgbọ mmiri ha agaghị abata. O megidekwa ruo mgbe ha bịa-ahụtazi na enwere mmanụ n'ala Igbo. Ọ mmanụ a ka a hụrụ ha wegwa ndị Igbo ka anyị na unu nwee ihe a na-akpọ biznes. Ọ bụrụ na anyị mepụta mmanụ mezie, unu ga-ewere anyị ewere. Mgbe ndị Igbo hụziri ego, ndị ọnwụ taa na ihu ego n'anya ndị Igbo ji wee bido. Onwekwe obodo ndị ahụ kwa ego n'anya, ma ndị Igbo nwere echiche ihe ụla ga-akpata ego ka enweta ọkụ. Ha wee sị mgbe ka anyị banyere na mmekọrịta nke azụmahịa. Otu aka esi wee bịa mịwa mmanụ, a mechala mmanụ ahụ, mmanụ ha wee bata uru. Ọ ihe mere ji wee nye ha na ebe a na-akpọ share camp na Owerri. Ha nọrọ ebe ahụ, ma mgbe ha na-achọ ịhapụ obodo Naijiria, ha gwara ndị ugwu geenụ ntị, ụbọchị ọbụla unu hapụrụ ndị Igbo a ka ha chụọ unu ga-abụ ohu ruo ụwa niile bi ebi. Ọ ihe mere na ọ ga-eji ragbuo onwe ya n'ahụ onye Igbo ịchị ala Naijiria. Ọ ga-arụ ezigbo ahụ. So were kwuru ụbọchị a e nwere Igbo phobia na a na-atụ ndị Igbo egwu. Na egwekwara ihe ederede secret, ihe ederede kwuo onye ọlọ na-achịrị biko enyekwara ndị ọchịchị. Gaa lụọ ọchịchị Tinubu na-achị ugbu a, ndị niile nọ na-achị almost everybody wụ Yoruba. Ma nke ha abụghị m na-echukwu na. Ma achọrọ m ichetara ndị a na-asị na akpọghọ ndị Igbo asị na ọ propaganda. Ngwa unu chefuru na moto mbụ arụrụ n'ụwa, ndị Igbo bụzọ rụọ moto bifo ndị India arụwa moto. Onye rụrụ moto akwụkwọ na Ezekiel Zog ka ebe ọ nọ. Ndị South Africa kpọrọ si ya bịawazie eji arụwa patri ya. Ihe na-eme ame patriotic Nigeria ka m rụọ ya n'ala be m, amachọ ka ọnụ na-eche echiche. Ndị South Africa na-asị ya bịawa. Otu aka ọ na-abịa bara buruchi were egbe, mmadụ 10 na-agba were egbe. Achọghị m ịkọ ya n'akụkọ mgba jee pidgin news a kọrọ m ihe gbasara ihe a. Ọkọchazie ya m ga-abịaghachi ka ụnụ n'ụkwara m ihe m ga-agwa unu. For inside 1997, one Igbo man wey no book well wey be electrical engineer and lecturer for inside Federal Polytechnic in Nekede, wey they call Dr. Izike Izuogu. Na him do and design the Izuogu Z600 o, and na him be the first home car wey dem manufacture for inside obodo Nigeria and Africa. The car wey British Broadcasting Corporation describe as African dream car machine o, because 90% of the parts na local things na him dey use. The money for the car na just $2,000, and e for shock the world o say na him for be the cheapest motor
and people for just dey buy am with chikili money. They don even plan how they go use to produce this motor plenty under Izuogu motor plant for inside Naze for Owerri. Motor wey dey well equipped wey carry self-made 1.8L 4-cylinder engine wey get 18 mpg wey go make the motor fit run reach the top speed of 140 km/h and e get 4-wheel drive. Na so General Sani Abacha come gather 12 men no panel wey be professionals say make dem checkmate dis car to know if the car good and if the motor dey kakaraka to run for road. Na so dem checkmate the car and the committee come out to come give Izuogu clear bill say the motor dey good say but make him try make he do the body make the body smooth well. E go shock you to know say na 5 years before Indians come start to dey build their first car. The ogbonge party wey dem come do to unveil dis car na Mr. Ladipo Dia na him represent General Sani Abacha and over 20 foreign ambassadors dem and plenty people even gather for the place. Na so federal government come out to come promise say they go give Dr. Izuogu 235 million naira. Na so belle come sweet Dr. Izuogu come dey happy but as me and him dey talk now like this now, the money don enter voicemail and Dr. Izuogu no see shishi till today. For inside 2006 na so South African government come invite Dr. Izuogu say make him come teach dem how him take dey do him car. Plenty ogbonge engineers dey come sit down and they wan hear Dr. Izuogu teaching as he finish his teaching na so the thing come sweet South African people. They come out to come dey beg and say abeg carry your plant to come inside South Africa make e come start to dey produce plenty cow. But Dr. Izuogu no just happy at all say he wan carry him plant to go South Africa because he wan make him do am locally for inside Naze for Owerri. Make people for see plenty work and employment go come increase for inside Nigeria. But on Saturday 2006 around that kind 2 a.m. na so 12 able men wey carry gun na so the boss enter inside Dr. Izuogu factory for inside Naze for Owerri. Na so they carry machine carry things wey be saying they use to take dey produce all this motor. Come carry design history book of Z600 motor and design file of Z Max wey carry design wey fit make the plenty motor of Z600 and mode wey be saying they use to dey do the parts of this motor. This thief dey really come to kill and stop the effort of Dr. Izuogu making no fit produce the first home local car for inside obodo Africa. Dr. Izuogu come out to come bite the hand. They say, oh, he don lose over 1 billion naira. And not be only money, but the time of about 10 years when he put to just waste like that. Even in design notebook, they don't thief am. Chai! Now so Dr. Izuogu dream just take die. My country people. So Nigeria come be obodo country. We say dream, they buy or die just like that. This na man about time. Reporting from PG News Network. Ọ bụrụ na ị ka nọkwa na-esi arụmarụ ụka na-akpọ ndị Igbo asị ma nwanne m ịbụ onye kwesịrị ka emere ebere eriri gị eri. Biko were aka abụọ na atọ gị tụsara m ihe onyonyo a ka ndị Igbo gịnị ka anyị ga-emekwa n'ọnọdụ a onye a jụrụ ajụ na-ajụ n'onwe ya ka anyị chewe na echiche ga meziwe n'ala Igbo. Anyị unu ahụ na enwere ndị wepụtara na-achọ ka ala Igbo dị mma. Ọ dị ka ndị ugwu na ndị ọjọọ eji ha na-akwara ngwa ọrụ ị na-etinye ọgbaghara n'ala Igbo a na-egbu na-akwafu mana aka sị ha ga-abakwa ha n'ọnụ ọhịa a ga na-ekwu. So onye ọbụla inwe ndọstrị na-ama tinye n'ọzọ n'ala Igbo inwe n'iru ihe ọ bụla unu ga-eme ka ala Igbo dị mma ọhịa chọrọ Igbo ruo ụlọ edozi